and in short you ọbụla ndị Igbo na-eme uche Chukwu kwadoro because ndị Igbo ụmụ Chukwu nna ndị Chukwu goziri egozi ihe ọbụla na Chukwu ha na-eme Chukwu na-ebu ụzọ bikwata aka gaa ya nsọ aka Chukwu na-adị ihe ọbụla ndị Igbo na-eme Chukwu hụrụ ha n'anya wee so ihe ọbụla ha na-eme na look at egwu ndị Igbo gbara gị egwu short obịa n'afọ enwu ndị ọzọ ha abụ otu ụkwụ na-awụli elu ka ha na-eme ka ewu ụmụ Israel ụmụaka Chukwu doro asọ ndị Chukwu goziri ego ihe ọbụla ha na-eme dị mma. I believe na ihe a na-akpọ money ritual ọ na-arụ ọrụ does it work? Emebeghị m mbụ ama anyị ya ghọtara na money ritual ana m anụ ya na ntị ama m so and amasị na ọ na-eme because a na-alị dibịa ọwụọ mmụọ na-eghe nsi a na-anụ na mmadụ na-apụfuo a na-anụ na mmadụ na-ejiri egwụrụ ọgwụ a na-ajụ na mmadụ na-ejiri eme nke so mụnwa ama anyị and mụnwa enweghị ike sị yes because ahụbeghị m wenyi m emebe nwanne m emebe mụnwa emebe ghọtara na so ama anyị ofuma gbasara that money ritual. Okay, ihe ichekwanụ ndị asị na ha na-eme money ritual ọ dị ozi dibịa na-eme money ritual ha ka jide ogbenye mana ha na-eme ndị mmadụ ha asị na ha na-eme ndị mmadụ ha emecha wuru ogbenye ọgaranya ha anaghị agụ ha ya wụrụ ihe niile ahụ okwu a na-ekwu ihe ewu na-ekwu ebidoro kemgbe ụwa yes ihe ejebe dibịa ọsọrọ na eme nke nkwa awụrụ nọ na mkpọkpọ ụlọ ka obi ghọtara na so dibịa ahụ ewupụta ewukwuru ezigbote dibịa ya asịrị lekwe ịmụna dibịa dị ụzọ n'ole enwere dibịa na-enye mmadụ ọgwụ ghọtara na onye na ọgwụ ọ dị mma bikọs ndị Igbo Chukwu gozi ndị Igbo wute ahịhịa dị n'ime ọhịa ghọtara na ụlọ ndị Igbo ga-eme ọ pụta na ọrụrụ ntị na-afụ gị ụlọ eze na-afụ gị ụlọ anya na-afụ gị okpuo n'ime ọhịa kpata ahịhịa o mewuo ya onye gị ahịa ma dị mma ọwụ na ọwụ ịba na-arịa gị malaria na-arịa gị okpuo n'ime kpata nke nye gị nke ịma nke ọkwa dibịa ọ dibịa ka ọwụ dee dibịa ndị na-eme tezu n'anya ebu mbe eme nke achụ aja eme nke ndị ahụ dibịa and dibịa ndị ahụ na-amekwa eje ha ji agwọrọ mmadụ nsi jee gbuo nwanne gị jee gbuo enyi gị jee eme nke ndị ahụ dibịa ghọtara na so dibịa dị daba ha charịla ewu dibịa ha chawụ n'okpuru dibịa ọzọ nke onye na-eme and ihe eji dibịa akọmpe onye isi mmụọ o nwere onye isi ichu aja mmụọ daga bịa n'obodo anyị enwere obodo anyị nwere mmụọ a na-akpọ ogbu aya my father wụ onye isi ya na so na ọwụ isi ogbu aya ahụ ihe ọma wee ji ebe ahụ ọwa ọjọọ ụtụ ghọtara na okpee ekpere n'ọdịnala Igbo chekwa m ezinụlọ ya chekwa m obodo anyị chekwa m ekpọtụ my father awọ dibịa nna m awọ dibịa onye isi ndị bekee na-akpọ ya chi priest onye isi ịchụ aja mmụọ na-akwa dịka obodo niile ndị ha awọ dibịa dibịa dị si iche n'iche onye isi ịchụ aja mmụọ dị iche. Okay, get the difference between idol worship na Igbo traditions. Get the difference between idol worship and Igbo idol worship pagan. Okay. You na another name of it pagan. Igbo tradition dị iche. Igbo tradition ihe ndị Igbo na-asọ nsọ. Okay. Omenala ndị Igbo. You na so now ka m gbawara gị ihe gbasara idol worshiper. Idol worshiper onye gara na-eje ụka. Onye nwụrụ arụsị ọ na-efe chinwo ọtụ ọrịa nzu ọwarịa ọjị ọkọsara mkpa ya ghọtara na onye ndị nwụrụ agwụ nsi nwere ndị nwụrụ ikenga nwere ndị nwụrụ ihe dịsị iche iche nwere ndị nwụrụ eze mmụọ nwere ndị nwụrụ ihe mere na arụba ghọtara na ha na-efe ya na-ese efe Chukwu nna ọ ya idol worshiper. Then tradition omenala nne ndị be anyị na-erikwa eke egbukwele eke ya tradition ndị be anyị na-eri mbe egbukwele mbe ndị be anyị na-eri ewu egbukwele ewu ndị be anyị na-eri ịmụra na ihe niile a na-asọ ọya tradition ndị Igbo na-asọ nsọ and be anyị na be anyị onye amụrụ esi akwụ ndị be anyị na-alụ ya so iji lụọ ya mana ime rụọla ala imebiele the tradition ghọtara na ụmụ ndị ndebe ha gara na-alụ onye amụrụ esi nkwọ onye ndebe ha jere na-alụ onye amụrụ esi orie so ihe dị iche dị na idol worshiper na tradition omenala ejiri mara nde ihe eji wee mara ndị obodo ihe eji mara ndị Igbo
then idol worship onye na-efe mmụọ paganism. Yes. Ndị a na-eme charm na-ekechi mmadụ like ikechi mbụ mmadụ ma ọ bụ ime mmadụ ka ọ daa ogbenye ma cause accident ma any bad thing for mmadụ. Ha nwa abụọ ahụ traditionalist. How what traditionalists? I bring traditional tradition and line paganism. Tradition ndị Igbo awụ ime nwa afọ Igbo ibe gị. Tradition ndị Igbo awụ ike nwaanyị afọ ime. Tradition ndị Igbo awụ ịkọsụ mmadụ accident. Tradition ndị Igbo awụ ansi were gbuo nwanne gị. Ịghọtara na ndị ahụ ndị paganism. Ndị ahụ one of that mgbere na dibia dị dabam. Ndị the wicked souls. The wicked dibias. Nha ma ime arụ ime nwaanyị alụla di ya nwaanyị ọmacha mma dọtara di aga aja from left and right ụgbọ ya alụcha di ịma na-ekechiri ekechi ị ga-ahụ nwaanyị nne ya mụrụ amụ nne ya mụrụ amụ ọlụọ dị ọ ga-atụ ya atụ ọ ga-amụ amụ ịma na-ekechiri ekechi ụfọdụ na-esi n'ime family ụfọdụ na-esi just anya ụfụ ka ọwụ anya ụfụ wickedness ajọ dibia na ha ụdị dibia ka ọ bụtụ ndị ajọ dibia ndị na-eme ihe ọjọọ ndị na-efe mmụọ arụ ala ndị na-efe mmụọ ekwensu ndị na-efe iche ọtụ ndị na-efe ekwensu ọwụdị mmụọ ka ha na-efe ekwensu ka ha na-efe. Okay. So between the traditional chief priest eze mmụọ and the traditional herbalist who onye ya sị na ya bụ dibia ndị dibia o traditional herbalist bụ dibia. Okay, ha wabụ ndị bụ the original dibia. Ha original. Ndị na-agwọ ụmụ mpịampịa ọya. Yes, ọwụ eze mmụọ awọ iwu na ọ na-agwọ ọ iji enye mmụọ ha iri na-edozi mmụọ ahụ. Yes, anyị ka ji akpọ chief priest. Yes. Okay, onye kpata na today that na ndị idol worshippers na-akpọ nwa dibia, as in that why today na those that are idol worshippers are also called nwa dibia. But they don't cure, anaghị cure, anaghị agwọ ọya, and they only do sacrifice and charm for people. Why eji akpọkwa ha nwa dibia? Yes, ihe niile ọ bara na the circle of dibia. Ịghọtara na ọ bara na the circle of dibia. Ị na-agwọ ọrịa ọ dibia ka ewu, ị na-achụ aja ọ dibia ka ewu, ị na-agba afa ọ dibia ka ewu, ị na-ahụ ọhụụ ọ dibia ka ewu. Ịghọtara na ha ncha niile dabara na dibia. Okay, yes. Just like na-abịa na nke oyibo na etesi nwe doctor anya. Doctor na-eme abortion. Yes, doctor. Yes, all of them doctor of animal self, doctor. Na who was animal, all doctor ka ha. Okay, so abịazie nweze different denomination. Yes. Department. Yes. Okay. Ọdịzie dabam ekwu m before. Okay. Ka okwe m ghọta. Kelu ndị a na-akpọ ndị bụ ndị osu. Ka ihe mere eji akpọ ha osu na ihe mere eji asọ ha nsọ. Yes. Kedu ihe meaning of ihe osu ahụ mean? Osu dịkwa na Bible. Yes, osu dị na Bible. Osu outcast. Osu abịa na Bible. O nwere ama m na mmesikọta ofuma na mana ndị a ga-ebu ugwu. Ndị ha ga-ebu ugwu. Chukwu na-asị ha na ha emekọkwala ihe. Ije na Bible ya chọpụta onwere ndị agịrị na-ebu ugwu. Chukwu asị kịra ha emekọkwala ihe. Ọ dịka ndị otu Muslim ewe. Adị wọcha ndị bụ ha na-ebu ugwu. So asị na ha na ha emekọkwala ihe. And Chukwu na kwadoro ibe nwoke ugwu. Ghọtara na? So werezie kpọ ha outcast. And ha na ha agaghị emekọ ihe. Then ndebe anyị abịa ghọtazie ihe. Na ndị ọzọ ndebe anyị si ghọta ahụ onye agọrọ mmụọ wụ osu. Enwere ike ihe a na-eme mmadụ ewere gbapụ ọsọ onye a na-emewu ikekwe nne ya adịwa a na-emewu ihe a na-eme ihe ma ọ gbapụ ọsọ lee obodo dị agha jee si obodo ya gbakwutere ụnụ ewere si oke ebe gbakwutere na a ga-agụrọ gị mmụọ anyị and agọrọ ya mmụọ ndebe ha nwere ike anyị aka onwe ga-emewu ya onwe je ihe ọbụla ọ pụtara were ịhapụ ya ihe ọbụla ọ pụtara aka ihe abadịrị ya mba sef just like nwaanyị onye isi mpe nwaanyị dị ya nwụrụ ọhụrụ ihe ọbụla ọ kpara ka ị ga-ewu ya bara mba asị na ọwụ osu ka ọwụ so and osu ahụ ihe ọbụla agbụrụ ya wụrụzie osu so ndebe anyị na-asọ ya nsọ mana anyị mara na nkịta iwe ụfọdụ amụwara ya ndị a na-alụ nwaanyị alụọ ibe onye moje nkewa osu onye moje nkewa ihe Lagos mara onye moje nkewa osu so osu
ihe konko onye agọrọ mmụọ ndị agọrọ mmụọ ọha wosu mgbe mbụ ahụ ihe eji amụta ha na-acha ha ntị ihe eji amụta ha na-acha ha ntị a na-achụ ndị wosu adị ihe ọbụla mere isere ha dogodo ba n'ala gị isere ha kanị gara ha ga-azụ enetin a na-apampa ha apampa because na onye kwuru ogoro mmụọ na-emewu emewu ibe ha siri bịa dezie ebe were gọrọ ha mmụọ and mgbe ọbụla achọkwara na ibufe aja ha waji ebufe aja ahụ ihe ọbụla mere ha ga-ebufe ya a na-akpọ ndị owu ndị osu ndebe anyị na-asọkwa ya nsọ n'ụfọdụ pụta ọ dịkwa ebe ọbụla n'ala Igbo ọ dịsị wee ụlọ ndị ọ dịsị mana ụfọdụ esi na-ewu ha na-abịazikere nwe ego ịghọtara na ndị na-aka bịa nwe ego ha na-aka mọ mma ha na-aka enwere ihe Chukwu na-eme ha na-abịa ka mọ mma ha bịa ka nwe ego ha bịazite mụ atraktiv so onye pụtara na-agbara enwere ike ụmụaka wee esite anyị bụkụrụ famili ndị ewosu ọsọ kama ya ga-adalụ ya nwụ ịghọtara na so and mgbe ahụ ebupụtara osu na famili onye ha daa n'osu ụmụ ọbụla e nwetara awụrụ osu o nwere ike dị mma na awụ osu bọtụ jee lụọ nwaanyị osu ọwụrụ osu yes ihe ọbụla ọ mụtara awụrụ osu awụrụkwana na nwoke wosu jee lụọ nwaanyị gara awụ osu nwaanyị ahụ awụrụgo osu yes mana ọ na-adịrị ha izi na ha lụrụ nwaanyị alụ dana nwaanyị wụ nwa afọ ije lụọ ha ịghọtara na nwoke nwa afọ ije lụọ ha ka nwoke nwa afọ jee lụọ ha head dent that family emebigo that very family. Okay, can you melu Igbo culture very special than other cultures? Can you melu Igbo cultures not very special? Igbo culture is very special than other culture. Mana Igbo is from Jews. Yes, Igbo is from Jews. Okay. From Jews to Iri. From Iri, Uzagleri, Rumuneri. What are so and they watch when I culture island they Jews with the same thing. They wouldn't go far. And in short, you have Igbo na-eme uche Chukwu kwadoro because ndị Igbo ụmụ Chukwu nna ndị Chukwu goziri egozi ihe ọbụla na Chukwu ha na-eme Chukwu na-ebu ụzọ bikwata aka gaa ya nsọ aka Chukwu na-adị ihe ọbụla ndị Igbo na-eme Chukwu hụrụ ha n'anya wee so ihe ọbụla ha na-eme na look at egwu ndị Igbo gbara gị egwu short obịa n'afọ ewu ndị ọzọ ha na-abụ otu ụkwụ na-awụli elu ka ha na-eme ka ewu ụmụ Israel ụmụaka Chukwu doro asọ ndị Chukwu goziri ego ihe ọbụla ha na-eme dị mma whatever ha na-eme dị mma and ọ ga-awụla dị the best onye Chukwu nyere ha. Okwu ga-amaka eziokwu ka akọrọ ọtọ nke ihe ị nwere ịgwa ọhaneze na-asụ gị kịta na ọhaneze ndị ọma ndị Igbo anyị kịta na-awọchi gị kịta ka okwu ị nwere ike ịgwa ha? Ihe m na-agba ha awụ asị na obodo adịghị mma globally so onye ọbụla jide obi ya aka onye etiri aka n'ihe ọjọọ onye emewule mmadụ onye ọbụla tụkwasị obi ya na Chukwunna na-ekpere Chukwunna ihe dị mkpa wụ ndụ na-awe osi wee dị njọ nwere ike bifo inoite ọdịkwa mma aga ihe ụwa na-eme ntụgharị ụwa na-eme rotation anyị amana na ụdị ya ga-adị anyị ama na-egewe global economic crash ghọtara na okweru ochi iwe enwekwe global oil boom ma ọ money boom ma anything boom ghọtara na ihe adịkwa mma obumkwe anyị na-achọrịkwa na-aṅụrịkwa so ekwuru maka enwe BP ghọtara na iji enwe kama ihe ezu osi je na nwanne gị kama onye achọ onye ahụ ya ọkụ onye osi mma ọ bụrụ na iwe jekwu mmadụ mgbe ị ga-ada n'ofe onye na mmadụ na-agba n'eto ofe ga-enyelari gị dara ije zuru ezuru ma ọ jee eme ihe arụ ka ure nwee ego ma ọ jee gbuo gị na mmadụ emekwa biznes igbuo ya ka ị bụkọrọ dị ego maka ihe esiri ike ebe a o nwee gị ekwuru ma ọ na-emegide mmadụ ibe gị ọ dị ya mma mmewu a na-adị mma biko onye ọbụla anyị na-eme n'ụwa a ga-echeta na eluigwe dị a ga-echeta na echi a ga-aza azụ ya pụtara na bikọs ịbịa sị isi na-asa eluigwe dị n'ụwa na-mere nke chi egodo eluigwe wewuru pila ji ya dịsị ihe ka ihe eme ilechi onye godi na-akụrụ iche mara na mgbe a na-akpọ Chukwu na Chukwu wee rie oke pụta n'ezi mmiri na-ezole megide anya mana ọ nwụrụ pọmpụ ose apụta onwe ihe ahụ pọmpụ ebe ose apụta so ọ ga-egosi na ụwa dị omume na Chukwu dị egwu so o nwere ebe anyị na-eje so ị ga-ebu ụzọ kwado onwe gị aka n'ọtọ ende n'ụwa so ị ga-akwado onwe gị deme aka n'ọcha wuru ezigbo mmadụ inwetụkwana ihe nwanne gị echere ka nwanne gị ya ọ ga-ayọ bifo ị na-enye ya inweta ụdị ihe nwanne gị ọ bịakwana ihe ọ gị inye ya ịnwere ekwu okwu ejiri eme ngara ịnwere inwe isi akwụkwọ ejiri eme ngara enwe iji ụkpa ejiri eme ngara onye ọbụla Chukwu nyere gị ejiri eme ngara mgbe ọbụla akpọrọ gị megiri ihe ọkwado n'ọwa ego ejiri eme ngara kama chụọ aja ole ọbụla iji nwanne mgba o bu ibu mgbe gidogo na ọha nna ọhịa ọhịa okwu gị amaka
what of ndị youth na-eto eto ndị Igbo kedu okwu Igbo advice nwere ike inyekwa ha kwekwuru m na onye ọbụla na-eji ụmụ aka ọrụ emewara ụmụ ego mgbute ekwule m efufe emeji ego mgbute jee ụmụ aka ọrụ ọrụkwa na akwụkwọ ibu sie ya ike nne na nna na-azụ na akwụkwọ chọrọ ka ị baa n'uru adị rumere nne na nna n'isi rume ndị tụrọ gị isi rume nne na nna n'isi ịbakwara na skuulu ahụ eji na-awa ajọ nwa wuru ezigbote nwa rumere onye nkụzi n'isi ọwụ lechọra rumere isi ọwụkwara ndị onye na-achị ọwụ ahụ chọ imebi gị siri aka dị na ọwụ ahụ chọrọ imebi gị sepụ aka na ọwụ ahụ bikọs a sị ya na evu kọmunikeshọn kọrọpt Igbo Man so ọkwara na-echọ ihe mee mgbe anyị wụ ụmụaka anyị na-achọ ọwụti ndị kara ihe mana ka anyị mụta ihe edena ịbakwana na skuulu chimọwụ onye kara nwere isi akwụkwọ ka inwe ike mmụta akwụkwọ echimọwụte onye gara ama akwụkwọ ọ ga-adọchi ya n'azụ echimọwụte onye na-apị foonu pịapịapịapị ọ ga-adọchi ya n'azụ and ọwụnye nne dịrị gị ọwụnye nna gị dịrị gị tụnye ndị dịrị gị jee mmụta ihe were kpute so ị ga-agba mbọ jee fokọs ya ihe ị na-eme ọkwa na ọwa bọị ka iji wetu obi n'ala sọpụrụ ọga gị sọpụrụ nwunye ọga gị fes wepụta na-amụ ọrụ ahụ na ahịa ahụ na-eme ya ka ihe ọbụla wụ nke gị ịmụnye na anyị na-ahịa aka ahụ mgbe ọbụla mmadụ ire n'ihe ma ọ dị n'ọrụ ma ọ dị na-eme ka nke gị ọ ga-emere gaa n'ihu bọta ị na-eme na ọ gbasara anyị afọrọ ọ gbasara m ọ ga-eme nwe gị ka ị na-ebọta ịma na onwe gị ka ị na-eme so ihe na ya oge yitu ha wetuta obi ha fokọs ihe ọbụla ha na-eme hapụga nwee igbe ụzọ ya ga-esi ebute ego bata ba echi gbawa n'echi ọnwụ uru adị ahịa adịghị akwụkwọ ndị bara abụ ụfọdụ a na-ala ego ji waya ụtụtụ adịghị na-eri ego ọbụla ya tara ahụ nweta ị na-ahụ na-esi eri ya na dị iche onye na-akpachapụrụ anya bụta ego a gara ata ahụ nweta a na-eme efu ị nwere ike nwa onye hụ na-agba moto to isi ọrịa sara ihe niile ọyọmari owerekwala na-aga so ole n'isi ya bikọsọ ego mgbute ya ga-eme ebe a na-ịṅụ Igbo ebe a na-ịṅụ drọp ebe a na-ime nke ị nwetakwara ego ofesisi afụfụfụfụfụ ọdịsewedekọ isewedekọ achọrọ m ịjụ nna ichiri echichi yes. Okay, Igbo a titled man. Yes. Okay, so the meaning of the title name. Kela fechichi buke. Wu Ezegade. That is the king must live. Ezegade, king must live. And the Eshishibai, Eshikema Wisha Mzorazo. Okay. Ọnọdụ ka doctor a na-ekwu okwu ya. Ọ ihe nchọrọ ejugo na achọrọ m ejugo ka onye dị entitled ịnara echichi n'Igbo culture. Very good. And gịnị kpatara ndị youth ji egori ego like ndị youth kịta abịa dobezi ahụ na ha egote ya. Achọrọ ka ịkọwachala m ka m kọwara gị from bai na bai echichi o anyị nwere ụzọ echi na-atọ ahụ anyị nwere ọwụ ọzọ nna dị nwere ike mere ego ọzọ and ihe wụ ọzọ ya ọzọ wụ ya ka a na-akpọ nze na ọzọ and ihe ọzọ ji wee bata ụmụaka ahụ mgbe a lụrụ ọgụ ọ wụrụ obere ihe ọnụkwu echichi ka ọwụ mgbe a lụrụ ọgụ so asị anyị echeji ego mmege ọgụ Biafra na Naịjirịa asị na echeji ego mmege so onwezi ihe nwere ike ime ewezie na-echiri ụmụ ha echichi ịghọtara na ewezie na-echiri ụmụ ha echi eji azụ ọrụ Amerịka emesi ibi ya were bịa chie ha echi that's why we do keta oke ihe aha nwụ aha ọzọ nwụ nna na-emere ya ọnụ nna na-emere you understand your father did it for you ọ ya dị mmiri ọkwa aha ọzọ mgbe a lụrụ ọgụ adị m I think 3 years afọ na atọ so echichi mgbe ahụ agba m ọtọ na agba ọtọ na mgbe a na-agba egwu ọzọ na aghọtakwara ihe a na-akọ aghọta ihe a na-akọ ịmara eji ebupụsi ike wee nwe ike spend adate ego mmege ahụ ego mgbe so adụ m ụmụaka agba m ọtọ ihe mere na abịa desi anyị menyere uhie emere uhie a na-akpọ uhie abịa desi agarụ mesi a na-agarụ la dis desi a dekoreticha gị wetara na ọrụ na nwaanyị a na-emekwara nwaanyị lọrọ mgbe e nwetara ncha lọrọ wetara na so mgbe nwere ike emekwere nwaanyị lọrọ atanị mere lọrọ mgbe enwere ihe a na-akpọ ịpa ejimere ịpa abịata ya agarụ dekoreticha anya dizanụcha anya so ọ na-agbakwara egwu egwuri ahụ eji eje ahịa mgbe ahụ ọ na-eyibe pantị sef onye pa ahụ pantị bịa jirizie mkpa owuri were mechie ya so I'm telling from my place so then abịa mechaa nke ọzọ ọhụụ data ọzọ everybody na be anyị nwere ike isi ihe ewu mbịara nwere ike isi ọzọ na be anyị ewu wadị ala nwere ike ebe be anyị isi ọzọ na be anyị then abịazie afọ ọzọ enwezi ihe a na-akpọ enwere ihe a na-akpọ ogbu ehi a na-eshi eshi na nna na-enwe nkịta
igbu ehi na asatọ ime ememe ya na ba ya ewu ogbu ehi adonwuru ogbu ehi igbu ehi ụdị a black this a black one ya wụ ogbu ehi so onye nna ya nwụrụ ọkwacha nna ya bịa gboro nna ya ehi a na-asụ ụtara ajị a na-asụ ụtara akpụ a na-esi nri ruo nkwụ elu ruo ngwo were bịa nye ndị ogbu ehi ga-ekere ehi ahụ ndị ogbu ehi ga-ekere mara na ewere ogbu ehi mana echere na ogbu ehi echime na ogbu ehi so agwụ ogbu ehi because a gburu nna ya ehi pụtara na then adezie ụmụ ihe a na-akpọ eze ikpe ya ka a na-akpọ chief a na-ekwu okwu ya na eze ikpe wụ mbịarambịara a na-awụ ya be anyị osu a na-awụ ya be anyị and a ga-anwụ odu mmadụ ewu n'obodo ewetara na iwu onye osu iwu onye na-egbu mmadụ ị na-akpa nsị ị na-eme ihe ọjọọ ya ga-enye the criteria isi eze and eze awụ ezigbo ihe a na-echi 7 times ka a na-eme ya abịa mee ya 7 times ịbịa buru ego eze ịbịa tụọ nkwụ eze ịbịa sụ ụtara eze ya akwụghị adị ya elu akpụ ya ha nna elu ụtara ji ya ha nna eze ga-adị ya ebe ego ha akpọkọsị ndị mmadụ nkwụ elu surplus asị ngwa surplus asị bịa surplus asị abịa rimerisha ịbịa gbuo ewu eze jie na-ahapụ ụkwụ na dis ịbịa ihe a na-egbu ji ya wee tọ nomata ha big dam ghọtara na so a ga-esikwa eso ya were egbu ewu ọkụkwa ndị ma bulukwe nkwụ like that after that ịbịazie zụọ ahịa eze abịazie kwube gị okwu nomara na ewurula eze and eze ahụ ewuzi a king bụ ụnụ nwụọ like by na meditation na nọ wee oruto na be I'm starting to be a king in my place. Omozi home mekoro. You understand? Omozi ha ga sim bebe. So then I be another chief, honoring chief. Emo e dey aware. I dey one doctor, one honoring doctor. Honoring doctor cannot talk where doctor is talking. But hand a doctor after dog. So honoring chief, okodi e dey go 419 atego. Omo ofinye n'obodo, echime ha chief. Na uru na eze dị akpari ụfọdụ ga-eje zuo osi ata ego mee nwatịnụ echime ha chief ụfọdụ ga-emekwe rụkwa ọrụ dị agha kwesịrị ekwesị echime ha chief ya honoring chief ya wụ chief ya chief ji apụta onye ọbụla wụ chief a na-egbukwa okwu ọbara ọbara but mgbe o ruzie na tradition ndị ewu chief wu ndị eze honoring chief cannot enter there like abịa be anyị wee ebe ọbụla anyị nọ wee na-eme ihe dị honoring chief cannot enter there yes ọ ga-abịa be ahụ honoring chief nwere ike onye ọbụla igbe be anyị nyere honoring chief nwere ike ime attend our cabinet meeting. We are the member of cabinet. I been by our cabinet. After cabinet, we senate in council. I can get now chief royal senator. Royal senator. We are a member of senate in council. I'm a member of cabinet. Cabinet if you want to senate in council. I was senate in council. That is the panel. Oh, we are now every one is the court. I chapter here. So you win the court. I do you win the court. That was the duty of senate in council. Then so those honoring chief can come into a cabinet. You understand? Because we will need onye nwere ego a na-akwụkwa ni chief o onye jiri enwe ego na-awụ chief ghọtara na because ị nwere ike wuru ezigbo mmadụ bata inwe ego odi ndị nwere ike hụ chief ọ ga ma ọ bụrụ igwe ụdị mmadụ dị ka anyị ọwụwa ndị eji esi onye na-agba chief ọwụrụ n'ọya awụ chief no ị nwere ike nwe onye wu chief ije ebe obi ọnụ ụlọ okwu keke obi by merit chief by merit ọ na-eme eme anabai ọ na-adị ebe n'ime ụlọ olesi papa n'ọrụ nwaanyị na-abụ like mụ awe pa iji nwaanyị na-abụ so my father mere m kedu ọkpara anyị niile so mụ abezie mee n'afọ nne m and my brother si mme ememe because achịrị m obodo anyị nnukwu achịrị my kindred 8 years share village 8 years share my community 10 years share my youth 10 years so and mepụtasịara ha ihe abịakwara na be anyị and onye na-awụkarị chief onye nwụrụ nwa ọnụ okwu ụmụ omenala soro nna ya ije chief awụọ onye ga-agịrị ama ihe ya ka a na-eji apị aka ahụ ya ahụ na mgbe e butere na be anyị chọrọ ime nwunne m sị misu amigama n'ihu mgbe emerite me ha nye mkwado ọghọ ma na bịakọ nne m awụọ m dọkpara onye kwesịrị ịwa dọkpara nne m but dọkpara nne m amụ okwu onye nke ọzọ pastọ ha sị m nwa go ahead ghọtara na adị pụtakwana na ebe na kabinet ma ọ n'ebe ndị eze ikpe nọ anyị na-akpọ ndị eze ikpe na be anyị ụfọdụ na-akpọ ndị ichie ebe na be anyị a na-ekwu okwu ya enwu na ndị ma ihe ghọtara na ịmụrụ na ndị chukwu nyere amamihe ịma amamihe a na-azụ ya azụ a na-agụta ya n'akwụkwọ all gift of God ọ chukwu na-enye mmadụ ndị bekee na-akpọ wisdom yes ọ chukwu na-enye mmadụ so ịnwekwara ndị mara that's why eze ejiji a na-eme anything without them
because ha ga-agba eze lekwe and eze must follow what they said because always ọwọ ha ncha niile and ha esiwere ka ọwọ ha na eze so ọ ya kpatara mana abịazirikwere n'obodo Lagos ya nọ asịrị m gaa wụrụ ihe mee n'obodo ụfọdụ eme agwụ isi ụfọdụ eme ọzọ ụfọdụ eme uke ụfọdụ eme ihe ọ na-ada eze ndị Igbo that's why I don't follow them because I know where I come from, I know who I am. Most of them are mad ebe ha si ụfọdụ amadi ebe ha si ụfọdụ ijikọchi niile ha ruo na before ribanaja ha were tige na brut so what's the deal ihe esiri ụlọ dị mma were pụta n'ama isi iwu ihe ọbụla jee na abụọ na amara na iwe ezigbo mmadụ amara na imeritiri ya ịpụta na-ekwu okwu a na-asị yes ịpụtasị Igbo kwe na ọda ya ọ nweghị pụta ebe na-asị iwe eze ndị ewuchi eze ndị Igbo dazi ebe na-ewuru gịnị ewuru nwa bọyị ndị Igbo. So look at it. So I'm a pure traditionalist, a tattoo old man, a pure traditional tattoo holder. Oh, young, she's from my father, she and Capital. So yeah. Na yopuga makao. So I can kwangi for the ogerinya laye. No problem. It man kata with you because Emma kind of cook and you to now mutapa so many things. Onwe we put na mwana ngwembo mwana mutapa. Yenga kuzikwala omazi. So ekene ge dalu shineo. Thank you. Chukwu gozie gi. Thank you. Chineke doyekwa gi. Gozikwa gi. And you too. Ha gbombo na kuzuru ụmụ anyị Igbo. Onye ọbụla kuzuru ụmụ Igbo. Thank you very much. You're welcome.